dị anyị mkpa ezi Chineke anyị dị anyị mkpa onye na-arịọ gị ka ihe anya amamihe dị Chineke mkpa Chineke onye anyị na-arịọ gị ka ihe anya amamihe dị Chineke mkpa amamihe dị anyị mkpa n'ime obodo anyị Nigeria Chineke amamihe dị anyị mkpa n'ala Chineke Nigeria Chineke wụsa anya amamihe ka anyị ga-eji Nigeria Chineke ndị na-achị achị na-arịọ wụsa anya amamihe ka anyị ga-eji chịa Chineke ndị gọvanọ na-arịọ gị wụsa anya amamihe ka ha ga-eji chịa obodo anyị ka ọ dị mma Chineke ndị na-achị achị na-arịọ wụsa ha amamihe ka ha ga-eji chịa ka ihe wee dị mma Chineke Nigeria Chineke Chineke dị anyị mkpa ezi Chineke anyị dị anyị mkpa Chineke dị anyị mkpa ezi Chineke anyị dị anyị mkpa onye anyị na-arịọ gị ka ihe anya amamihe dị Chineke mkpa onye anyị na-arịọ gị ka ihe anya amamihe dị Chineke mkpa Chineke Nigeria anyị jole ihe mụga nna ọhụ ga hụ ya Obi is a boy when will Obi be a man Obi ojikwa eto when I was a small boy Babangida hụ n'ọchịchị mgba they said we are the future leaders anyị etochana ruo up to 30 years ndị ahụ kpọrọ anyị future leaders ka na-elite kwa ruo taa call a spade elekwanụ ma future ka anyị na-ebido ọma anyị gbara 150 ka future leaders anyị ga-ebido my brother dulekwa yo Nigeria nidiri amamihe maka onye ọbụla amamihe kọnarịrị my brother ụwa ya agwụla amamihe ahụhụkwa Cambridge amamihe ahụhụkwa biology amamihe ahụhụkwa physics amamihe ahụhụkwa PhD 1 and 2 amamihe si na Chineke bịa biko Nigeria onye nụ nke ọnụ ya sekpuru ala chilie aka ya elu si Chineke nye anyị amamihe ya wụrụ ma maka ihe ka anyị nwere na my brother ọgwụla I need this God intervention na amamihe na nje na-achị achị Chineke were amamihe gị nye anyị because mma na-arị mma ije na amamihe nke ụwa mma na-arị mma ịga na amamihe nke ụwa amamihe nke ọchịchịrị arị mma because onye were amamihe nke onwe ihe ọbụla ga na-aga n'onwe anyị chọrọ amamihe nke Chineke ka ihe niile ga-agara na Chineke lenu akpa si Ghana must go ngwa Ghana ala nna Nigeria ahụ ọrịa anyị ole ngwa lenu ndị Ghana anyị bụ ụzọ gbamọsọ eluigwe ndị Ghana agbakala anyị ewerela ha paradise anyị na Judea ole lenu Ghana arụchana refinery Nigeria rụrụ ole anyị jikwa n'ụlọ chọba ewu ojii because chijie battery ndị China nyere anyị agwụla onye ọbụla te ụra
Chineke Imo steeti awake, Chineke Enugu steeti teano, Nigeria lee Lagos steeti teano, Hausa na Yoruba na ndị Igbo teano. Acha abụọla Nigeria lee because onye agwara si ihe gburu nna gị gbuokwa gị, my brother wikwu ọjọọ Chineke teano. Amakwa ma ihe m hụga na ọhụga ya ahụga. Chineke lee Otu onye ga-enwe na akaụntụ ya $13 billion. My brother ego ericha ya ericha. Chineke Onye gba ego ya gbake ya, Chineke gbaka ụmụ ya, gbaka ụmụ 4 generation to come. But neighbor gị nọ n'akụkụ agụgụ uga yo Nigeria ijole Chineke ya wa amamihe nke mmanụ. Nigeria lee Because ndị nọ n'ọchịchịrị ha na-agba agwa ọchịchịrị. Ndị nọ n'ihe ha na-agba agwa n'ihe. Nigeria lee Chineke ekwekwala ihe ọjọọ. Ike China agwụla anyị ebe, ike ndị Japan agwụla anyị. Ka anyị fụ akpanụ si ekwensu Chineke lee shemu ekwensu were ya na jemọkụ mmụọ jebiri. Chineke Lekalanụ ya anyị bere taa, anyị ebe ya echi, nwanne chi anyị ebe ya. My brother ele mma ije te ha Chineke president ka ebere anụ ya si aga m arụrụ nna ụzọ build refinery gbafuola nnụ mmiri Chineke ya chịcha eji ele nne gị kụkọrọrọrọrọ ọzọ abịahụ kwere anyị nkwa ekpere ekpe ememe ndị ekweme na anyị yoo onye maka ọ ga-eme kwee ntakịrị ga-enye Chineke maka onye akpọrọ agụ na-eche mba ya fụ enwe ma ihe oche ga ihe na-emewuo nna ya because onye akpọrọ ọgba egbe ya gba katapọt ọzọ ga ahụ ya ha eme nna na akpọrọ anyị giant of Africa. Let's prove ourselves a giant na elebesa akpa anyị Goliath anyị Asama David eji eme ya eme. My brother, my sister, Nigeria awake, ọkụkọ ha n'ubeda. Anyị chọrọ common sense, amamihe ọ dị mkpa n'ebe anyị nọ. Holy man n'idiri amamihe, Megabit n'idiri amamihe, Jacob n'idiri amamihe, Ike Mega n'idiri amamihe. Anyị niile n'idiri amamihe nke Chineke. Chai lekale shishi because enye ndị management eme nwe management well ndị amakwa management eme enye nwe were ọfọju agba anyị asọ eke Ghana must go. Onye ọbụla pra Ghana must go ndị Ghana palagbuo onye ọbụla pra lagbu ụyọ ya. My brother ọrịla mma ka common sense ọnụ n'ime ya. Ndị pastor Chineke etili okwu ọnụ to say the truth and preach the gospel. Ndị pastor ahafụ ihe kwesịrị ihe preach na-preach si money olololo ịhụnanya nnu jụrụ ikwu ekwuola m ya ụsarị ya rịgba ahụ because agbaka nkịtị ahụ ọnụ nga ijigba ebiga ndụ ịnabichakwado ndụ ndị ka echikwana elekpa nwoke arụ because eji esi ụlọ chụma ewu ojii mgbachi ejibe. Onye nwe dịka m kwuru ebube gị kpuchie m afụrụ ngokwuru onwe ya nọ ya o mewuru onwe ya ma solibidia. Hallelujah, amen. Holy nsọ Chineke bido n'ọrụ gị onye nwanyị anyị na-arịọ gị ka inye amamihe dị anyị mma. Onye nwanyị anyị na-arịọ gị ka inye amamihe dị anyị mma. Onye nwanyị anyị na-arịọ gị ka inye amamihe dị anyị mma. Chineke onye nwanyị anyị na-arịọ gị ka inye amamihe dị anyị mma. Chineke Nigeria lee Chineke Nigeria lee Chineke